Ekwu m ka o wute unu maka ụmụ ya, ya bụ ndị mmadụ mekọtawazie nnọọ, ọ dị ka ọ na ha ma dị ife a na-eme. Achọghị m ikwu okwu m ọchịta ahụ, mana ọ ka m na-akọwala unu ebe m na-aga. Ihe ka mmadụ ya esipụta kịta otu a, o bebe akwa, because ha na-ebeka, ha na-ebe akwa, abịasị akwa, abịa ebe a na-eme campaign, fa na-ebe sọsọ akwa, site tụere fa, tụere fa, tụere fa, tụere fa, etizie fa promise a niile enye chako ịmụọ nke ya afụ. Nke na-ewute nlasị lasị bụ apụtazi akpọrọ ụmụ ha niile kpọjie obodo oyibo. Ndị youth anyị one nwugo na lockdown a, because ife anyị nọkịta na second lockdown, nwere ihe ọzọ ya akpịa na abụrụ lockdown. O nwekwa emere ibie o, ọ ga-ebido na m onweghị eme ibie. Ihe nnachi egwu na-abụrụ ihe ọzọ na-abụrụ na ị na a na-ekwu eziokwu, ọ dịka onye ahụ amara ihe ọ na-ekwu. Melu na onwu na ebere ndị ala kpọrọ onwe ha na a na-achị anyị, melu na onwu na ebere. Mmadụ ikwu ogologo okwu ọjọọ njọ, mmadụ ịnọkọta otu a ị na-akọ ogologo akụkọ, ọ dọrọ mma. Mee ihe ahụ ị chọrọ ime, ihe ahụ ị chọrọ ime, mee ya. Promise a niile inye, mee ya. Ọ bụla atụ eluigwe, onwezi onye ahịa afụ, onwekwa emeli ibie o chalite na m agwa, onwekwa emeli ibie chaa chaa. Antụ mmụọ efu ebe a bịakwa m wee taji nke m meji wee taa ede. Onye ọbụla na-eme protest aba ebe edebara nri anyị eke ụmụ mmadụ na lockdown, ndị gọọmenti gburu zokpuo maka ama m ihe na-eme ha. Ndị adị mma ile were gachita fanụ ke ndị mmadụ ebula buba na warehouse na a weekend fadị bụrụ ihe na buba na warehouse. So ụdịrị nri a dị na Naijiria, agụ wee na-agụ ndị mmadụ. Ịchọrọ ije gote nri mama put, nri 150 adịghị ka nri etiri nwa 2 years. Azụ m Chineke mekwala anyị ebere. Obodo anyị a, ama m ihe a eme n'obodo anyị a. A na-ekwu dịka na onye ahụ amala ihe ọ na-ekwu. Chinefe ọ na-abanyewe worse and worse, very as in amaghị m etiti ya dị ike egwu. Chinefe ọ dịka ọ na-akawanye njọ, as in njọ m na-agwa gị ya na ọ gba ọtọ wee kawanye njọ. O yipụ pant ya sef, onwere ihe oyi. Abịa m wee taji nke m ji ata ede. Uche onye adịkwu ya, amakwa m ihe unu na-eme n'obodo ahụ. Ndị youth ala ekemi ife unu na-eme, dị si n'ike. Chineke ya agọzi unu. A sị na ndị youth anọrọ ihe eti ihe ndị ata na-achị anyị. Nnamdị Kanụ kwuo eziokwu, ọ bụla ajọ mmadụ. Ọ ka mma ka o si eme ka ahụ ma na ndị mmadụ nọkwa ka ahịa ifiri na onwere ya nọ apụta na-ebubasi ego, na-alụghasị unu, na-ezigharị, na-achịgharị nwaanyị, na-akpọrọ nwaanyị nke aba na hotel, ma ndị a na-egbu ori pat fa na-agwọ ọgwụ ụtọ. Ndị anyị agbawusi unu niile bụ ndị gọọmenti ala gbawusikwa unu agbọ kwefu. Ndị politics unu ya anwụ ọnwụ ike. Ha bịara owe ibu m bịara owe nna Land Cruiser bịakwa ka m bịa na ọ na gị na-achọzi unu nkara ịpụta na olu mgbe ịfụ na ọda unu ejezo pụtanụ nnu ọ gbaziri ọsọ n'ikpeazụ a na pụtanụ nna ndị mmehie. Ekwensu ya akpọchi ụlọ ọgwụ ofu ofu. Nkwu eziokwu ọgọdọ ma adọka ikwu afọ na ị chọrọ ikwu eziokwu, agbagbuo gị. Ihe ala ikwu eche na uru ọ ga-abụrụ uru ịgbagbu onye ahụ, ịgbagburu spirit ya, ịgbagburu ya. Onwebeghị ihe imepụtakwu sef, onwebeghị imepụta chaa chaa. Ije ọsụ nnọọ na-atụ onwe ya afụ nnọọ. Ọga, ihe a esara m agwaghị gị agwa. I don talk my own finish o. Ndị gọọmenti asị m ifele emeke ofele emekwa ụnụ, ifele ma ụnụ melụ na onwe na ebere. A na-afụ ekwu ihe a na-ekwu na ọ dịka a na-efe. Pụtanụ nnụ gị na-achụzi ụnụ. Ụnụ afọ school Land Cruiser nwanụ baa bịa baa nụ pụta nnụ. Ụnụ na-agba ọ ndụ na-atọcha ụnụ ụtọ, mana ụnụ na-eji nwa mmadụ agwọsị ọgwụ ego. Ndụ na-atọsị ụnụ ụtọ na abi anụmanụ nke a bịara owe ise selfie. Amamihe na-atụ ọkwa otu a ka ala si ebido. Ọtọgịta osisi akwa ya na-agba ala iche na obere ihe ọ pụọ n'oyi ebe eni mebe aka otu a ịma na obido. Mara na amara anyị enwekwanụ gọọmenti mma na-ekwusi ike anyị enwe ndị gọọmenti chaa chaa ofu gọọmenti in fact anyị gba ọtọ enweghị ya yi akwa anyị afọ kwuru yiri anyị enwe ndị gọọmenti chaa chaa. Protest eme adị very very happy, adị very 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 happy about the protest a ha mere, because ọ bụ na emere ya ndị ala anụ a na ndị a na-agụ maka ha na-agụsibe asọ mmiri fa ya ama nọ na nwa mmadụ ka anyị bụ. Ha ji ego sọsọ anwụ ha na ego n'ụwa n'elu ihu ha, onye ọbụla efu ihu ya na-eyi egwu. Ọ bịara ụwa iji nwa onye ọzọ agwọrọ ọgwụ n'elu ka ha dị. Ụmụ ha na-akwụdo abụrụ bụ isi ụmụ ha na-akpọpụsị akpọpụ sef. Bịa ka ịgwa m ụmụ ndị ogbenye na-ezuzu ya, ndị a niile na-ezuchi ezu bụ ụmụ ndị mpa ha nwere ego bụ ihe na-adị ezuzigharị bụ ezuzigharị ha ada ama ife. Mba pụtanụ nnụ gị na-achụ ụmụ kara ịpụtanụ ndị nzuzu pụtanụ nna ọ ndụ na-atụcha n'ụtọ otu unu dị ndị ala dọla akụnyere kwuru eziokwu na-agbalị ya na egbuo ọnwụọ. Ndị Igbo anyị nọcha ebe a nwere ya ekwekwu eziokwu. Buhari nwụsị 2017 o nwere ya ekwu ya a na-atụgharị egwu ikwuo ya egbuo oge anụmanụ ịma nkwu eziokwu na anyị arapụ nwoke mmadụ ka o jezuo ike na ọnwụọna ụnụ a na-ebugharị ya mba na ebu na ada bụ mkpọta onye nwanụ iku ya ebu ibute ya ịma na Buhari ikuku ụmụ ụdịrị iku ya eku o buru ya ụnụ ejeghị chọkwa onye dị ka ya ebie ama m ya na onye nke onye ka wee ebi ibu iku ya ebie ụnụ eyibi akwa oyi 1005 naira pụta na House of Assembly ka amamihe unu na-akpịa o kwugburu onwe ya n'okwu na Abuja ọ sị na asara ọka agbokwu na ebe a unu na-adị oge asa ndị rọk gịnị ka ihe mepụtago second bridge a na ha alụ nwata ntakịta ọ dị otu ahụ ọ da ya alụchi ya ebe ahụ na ama m ihe nji ego a na-enye ha ya ama m ihe nji ego a na-enye unu eme ndị nzuzu ee pụtanụ nna ekwensịnụ mbọ ga pụta nnụ ndị ala ụtọchukwu ka nna ya mara ka o meere anyị ebere because ọ bụrụ ma anyị tọrọ atọ n'obodo a bụ Naijiria anyị tọrọ atọ ọtọtụ Chineke bi ekpepụta anyị tọrọ atọ ndị otu ekene gwa m n'ọzọ thank you na ihe unu na-eme in fact jee gbaa mbe ha bukwuo ma moto ha na-anyacha bukwuo na moto ha ọbọsọ ọsọ rice ha park ma moto ha sef kpọọ ụlọ ha nche ọkụ. Daalụ nne, adị very happy n'ihe a niile unu mere amakwa na ụnụ nọ makwa na anyị nọcha. Daalụ. Na wutepa o nwere ihe afọ sef ihe ọbụla a chọrọ anyị na-enye ha ya ofu ofu. Daalụ nne ndị yut jisi na ike onye nwa ya edukwu na-aga. Daalụ. I dare to tell this nation today That this is the problem. This constitution can never give us progress. This constitution can never give us peace. This constitution can never give us unity. And unfortunately, most of us in this National Assembly, we don't have the spine to face what we need to give this republic to have peace and progress. What do I mean? This constitution has 68 items. 68 on the exclusive list. This constitution has only 12 on the concurrent list. And those 12 are written so nebulously, so fraudulently, that you know that the intention is to even undermine those concurrent lists. The formal name of this republic is Federal Republic of Nigeria. Unfortunately, we don't run a federalist system in Nigeria. Otherwise, what is so unique about all those things that are in the exclusive list? In this chamber, we try to federalize the police system. In this chamber, we failed. Every crime is local. And the solution to every crime is local. The earlier that senators in Nigeria summon the courage to say, we should not continue to deceive ourselves. Ifeanyị, elee ihe unu ga-eri dị taa? Mpa, ka m jụdị agụ, ewekwala iwe, ka ebe ị nọ mgbe ibe gị na-akpado ego gị na Dangote, onye tọrọ ee? Zụzụrụ gị mechie ọnụ. Ọ nwoke tochaa ya ochere ibe ya. Oge na-abịa na mgbe ị ga-ama ihe a na-akọ iche na ọ dị izi.